Ndị bi na Ebel Arinze Close n'Awka akwagarịrị gbasatara etu nsogbu iju mmiri si etekpo ha kwa mgbe ọbụla mmiri zoro ma mee na nke ahụ mee ka mata na nke sitere n'etu esi wee waa ọwa ide mmiri nke ọma n'ebe ọlụ na-aga na mpaghara ahụ. Onye ọla bụ Chibụzọ Obidike gara ebe ahụ wee hụ ka o si mee maka ọrụ anyị n'uju. Mgbe ndị nta akụkọ ABS bịara na ogbe ahụ, ndị bigasị ebe ahụ bụ ndị ha fụrụ na-agbakeri ana ka ha ma ha ga-azọta ụfọdụ ihe ha nwere bụ ndị fọrọ afọ tupu mmiri emebisie ya. N'oge ọ na-agwa ndị ụlọọrụ ABS okwu, Oriakụ Ebelechukwu Onyeama bụ onye nke mmiri gbachibudoro ya na nwa ya aka mụchara ọfụrụ n'ụlọ tupu ewee zọpụta ha, yọrọ gọọmenti steeti a ka o mee ngwa gbatara ha ọsọ enyemaka ebe ọ gbasatara ọwa mmiri bụ nke na-agaghị ọfụma na ogbe ahụ. Arụ m niile delede ebe ya ịfọ mmiri ka anyị gululu wee pụta n'ebe anyị nọ kịta. Onye rọm ọnụ ife anyị ji wee pụtara ife a bụ ka mmala ebe ọzọ m ga-eduba tinye isi maka ọmụgwọ ka m bịa. Ana m ayọ Soludo nọ solushọn ka ọ bụ ya bịawa ka ọ bịanyela anyị aka na ife emebinarịkwa anyị n'ogbe a. Otu di na nwunye n'ebe ahụ bụ Maazị nakwa Oriakụ Ebel Arinze bụ ndị gwara ndị nta akụkọ na ha edegagoro ministri na-afụ maka ọrụ na steeti a maka mkpamkpa ide mmiri na-akpa na ogbe ha, ma kwukwezie na ndị ministri ahụ kwere ha nkwa na ha ga-abịa tinye anya iji fụ ka ha ga-esi gbochie mkpamkpa ide mmiri na-akpa na ogbe ahụ. Otu onye ọzọ bikwazi ebe ahụ bụ Maazị Henry Akunna kpọrọ gọọmenti steeti a ka ha bịa tinye anya n'ebe ndị ji ọrụ ahụ nọ iji wee zọọ ọtụtụ ndị mmadụ ndụ ma wezugakwa akụrụngwa ndị mmadụ ịna n'iyi na ogbe ahụ.